Anyị kwugawo ma Naijiria arị arị anyị mma. Naijiria agbachighị ahụ ndị Igbo. Ihe niile emega na Naijiria, ụzọ isi agaga ya megidega ndị Igbo, emegidewa ndị Igbo ga-ere na Naijiria mma. Ọgwụgwọ naanị ndị Igbo bụ ndị iwe wega. Ndị dị iche iche na mpaghara Naijiria iwe wega. A ga-ahagharị Naijiria ụzọ ọ ga-esi baala onye baala ibe ya, onye ọbụla enwe ike mejie ebe ka ya bụ ike chere ya, n'ihi na gị jifu onye ọbụla si nwunye were anyị, onye ọbụla gị ji ihe tụrụ anya ayọ. E nwere mgbe ị ga-ejifu mmadụ asaa, onye gị ji ihe ji jifu ya wụ otu onye. Ndị Igbo wụ otu onye n'ime ndị ahụ. Ndị Igbo gụrụ akwụkwọ na ndị gafere agafe na ndị ji ego nwee ike chọrọ ịkwụsi ike na okwu gbasara ihe ndị Igbo. Ee, nwata nwata ha ahụ fụga ndị ọzọ gakwa mbido fụma ịsha ọfụmara ha ga mbido kwuma ya. Ejikwa m aka chi oge ga.